Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, oto dị Jesu, tata bụ ụka oriri nke atọ n'otu dị ngọzi. Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ bụ ofu Chukwu na ibi ya afọ ka nke si dị ka ibi ya si dị, maka na fara zuru anya na mma. Anyị na-achụ aja ise a maka ebumnuche nke ezinụlọ nna, na-achụkwazị ya maka ebumnuche nke Ọgọsta Ụmanzu, ka anyị natazi isi a chekụzie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara eloga, onye nwe anyị mee ebere. Onye nọ n'aka nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Udo dịrị mmadụ. Anyị kwupụta
ịrịọ arịrịọ. Chineke Nna, i zitere ụwa okwu nke eziokwu na mmụọ nke ịdị nsọ, were mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko, mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe mata ebube nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi, ka anyị were sekpuoro ịdịkọ n'otu dị na nke ebube eze gị, site na diwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu, site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, jụọ na ajụjụ ihe mere na mgbe ochie tupu unu apụta ụwa, kemgbe Chineke kere mmadụ n'elu ụwa. Sitenụ n'otu akụkụ igwe jụrụ ajụjụ na nke ọzọ. O nweela mgbe ihe ukwu dịka nke ya mere? Anụna ya na ntị mbụ? O nweela ndị nụrụ olu Chineke ka o si n'obi ọkụ na-ekwu okwu otu a unu si nụ ya bịakwa dị ndụ ọzọ? O nweela chi ọzọ unu nụrụ na ọ nwara ma mee ka ndị ya site n'ala ebe ha bụ ndị ohu pụta, dịka Onyenwe anyị Chineke unu mere unu n'ala Ijipt? N'ihi na ọ bụ ike ya dị ukwuu ka o ji napụta unu. Ọ rụkwara ọtụtụ ọrụ ịrụba ama na ọrụ ịtụnanya, buo agha, meekwa ọtụtụ ihe dị egwu n'ihu anya unu. Ọ bụ ihe niile ndị a ka Onyenwe anyị Chineke unu mere unu n'ala Ijipt. Unu jikwara anya unu hụ ya. Ihe a ka unu ga-eji mata na Onyenwe anyị bụ Chineke nwe eluigwe n'ụwa, na onweghị chi ọzọ dịnụ. Unu ga-edeberịrị atụmatụ iwu ya niile ndị a, ma ana m enye unu taa ka o wee dịrị unu na ụmụ na-eso unu n'azụ mma, ka unu wee bie ogologo ndụ n'ala ahụ Onyenwe anyị Chineke na-enye unu ruo mgbe ebighị ebi. Okwu nke osebrụ ụwa. Ngọzi dịrị onye ahụ, ngọzi dịrị Onyenwe anyị, ngọzi dịrị ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Okwu Onyenwe anyị ziri ezi, ọrụ ya niile kwesịrị ntụkwasị obi, ezi omume na ikpe nkwụmọtọ na-amasị ya. Obiọma nke Onyenwe anyị jupụtara ụwa n'ọnụ. E mere igwe site n'okwu ọnụ nke Onyenwe anyị. Iku
iku ume si na ọnụ ka ejikwara mee kpọkpando niile, n'ihi na o kwuru okwu ihe wee dị, o tikwara iwu ihe wee kwụrụ. Lee anya Onyenwe anyị wụkwasịra na ndị na-atụrụ ya egwu, ndị tụkwasịra obi n'obiọma ya, ka o zipụta ha n'ọnwụ, bịakwa chekwaba ha n'ụkọ nri. Mkpụrụ obi anyị na-eche Onyenwe anyị, ọ bụ enyemaka na ekpere anyị. Biko Onyenwe anyị, were obiọma gị kpụgide anyị, ebe ọ bụ na anyị tụkwasịra obi anyị na gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Rom. Ndị niile mmụọ Chineke na-edu bụ ụmụ Chineke, n'ihi na mmụọ nke unu natara abụghị nke ịbụ ohu maọbụ nke ịlaghachi n'egwu ọzọ, kama unu natara mmụọ ịbụ ndị Chineke jiri mere ụmụ. Otu mmụọ ahụ na-enyekwa anyị ike ịtụku Chineke sị, Nna, ezi nna m. Mmụọ nsọ ahụ n'onwe ya sokwa mmụọ anyị na-agba akaebe na anyị bụ ụmụ Chineke. Ọ bụrụ na anyị bụ ụmụ ya, anyị ga-eso Kristi eketa oke na akụ na ụba dị n'alaeze Chineke. Ọ bụrụ na anyị na Kristi soro hụ ahụhụ, anyị ga-esokwe ya keta oke n'otito Chineke ga-enye ya. Okwu nke osebrụ ụwa. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, Chineke ahụ dị adị, onye dị ugbu a, na onye ga-abịanụ. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị asọ nke Matiu dere. Ụmụazụ 12 ahụ wee bilie gaa Galili, ruo ugwu ahụ Jesu si ha jee. Mgbe ha hụrụ ya, ha kpọrọ ya isi ala, ma ụfọdụ nwere obi abụọ. Jesu wee bịakwute ha gwa ha okwu sị, ewerela ike niile dị n'eluigwe na nke dị n'ụwa nye m. N'ihi ya, gaanụ mee mba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ m, na-emenụ ha mmiri Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Kụzierenụ ha ihe niile m nyere unu n'iwu, ma matakwanụ na anọnyere m unu mgbe niile ruo ọgwụgwụ ụwa. Oziọma nke osebrụ ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Ka anyị nọdụ anyị.
ihe omimi nke bụ uche mmadụ atọ n'ime otu Chineke dị ngọzi n'ime ya atọ n'ime otu Chineke dị ngọzi ngọzi dịrị kene ngọzi dịrị atọ n'otu dị ngọzi ngọzi dịrị ngọzi atọ n'otu dị ngọzi. Praise the Lord. Hallelujah. Ụmụnne nna Kristi, dị ka anyị ghọtagoro ma ọ bụrụ na ị mara tupu ị bịaba ụka, tata bụ nnukwu olili n'ime nzukọ, olili nke atọ n'ime otu dị ngọzi, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ bụ gịnị? Otu Chukwu. Katikizim na-ajụ anyị fara zuru nrụ anya na mma ka anyị aza gịnị? Eye, ha arazụ nrụ anya na mma ka nke si dị ka ibe ya si dị, maka na ha ịtọ bụ ofu Chukwu na ibe ya afọ. Praise the Lord. Ihe a bụ nkụzi nke ụka, and ife o ji bụrụ ife omimi bụ na katikizim gwara anyị na ife omimi bụ eziokwu. Abụ na eziokwu nke Chukwu jiri aka wee mee gịnị? Wee gowe mịa karịa uche mmadụ gịnị? Nghọta. Akọrọ anyị akụkọ, ọ dị ka St. Augustine bụ onye na-atụgharị uche n'ife gbasara ife omimi ịtọ n'ime otu dị ngọzi a, na-akrak bren ya, na-akpagharị ife ọ ga-eme ya. Asị ozute ofu nwatakịrị nọ n'akụkụ na-egwu onunu, gwuche onunu, na-ekuru mmiri na osimiri, na-eme gịnị? Na-agbanye n'ime ya. Ọ na-ene nwatakịrị ahụ anekata anya, si ya, bịa nwata, isi ọ dịkwago mma ka ihe ị na-eme ihe a. Ọ sị na ya chọrọ ka ya si na onunu anya gwu, ka ya chọrọ ka ya gbalụ mmiri ya dị n'ohimiri a mee gịnị? Wujuo ya ebe a, ya ọ transfa mmiri ọ dịrịzi ebe a. Si ya na ịmachakwa n'ihe ka o si dị ka mmiri ya juru ebe a, ọ ya aba n'obere oghere a. O wee sị ya na ọ gị nwa bụ onye mee gịnị? Amaghị ife. Kedu ka o si dị ka n'obere isi gị adị ka mmadụ ka ije ji ghọtacha ife omimi dị na gịnị? Dị na Chineke. Ọ not possible. Ọnwụ obere ka ekpupere anyị, and ọ sị na mkpupe afọ ekpupere anyị ka anyị ji wee mata na e nwere ofu Chukwu. There is only one God, but there are three persons in gịnị? One God. Jesu ga-asị gị na ya na Nna bụ gịnị? Bụ otu. Mgbe ọ na-ana, aga m ahapụ unu dịka onye na-enwere olileanya, aga m ezitere unu gịnị? Mmụọ Nsọ. Mana e nwere gịnị? Ofu Chukwu. Ụdị na-atọ n'Chukwu, Chukwu Nna, Chukwu Nwa na gịnị? Na Chukwu Mmụọ Nsọ. And the final atọ, the persons in Trinity, na-alụkọ ọlụ ọnụ. Onwere nke na-aha ibi ya n'ife ọbụla ha na-eme. So tata bụ ụbọchị ụka wepụtara iji wee rie oriri, maka na ọ na-abụ oge ụfọdụ mmadụ si na ife atọka, isi ya kedu ife ọ na-atọ ka ya. Ọ dịghị ọjọọ sị n'ọfịa isi I believe in God, I believe in God. Ifu mmadụ n'ụzọ sị I believe in God, isi also I believe in God. Mana ọ dị mma na ịmatakwara ụdị Chukwu ị na-efe, wee mara ụdị Chukwu ọ na-ekwu maka ya. Maka na o nwere ike Chukwu ọ na-asị na ya believe na ọ bụghị Chukwu nke gị. And unu naanị ife ọgụ nke mbụ agụla Book of Deuteronomy. Ọ ya ka Moses na-akọwara ụmụ Israel ife gbasara Chukwu afa na-efe, ka ha na-anya na ndị ọzọ bughị ụzọ ma ọ bụ ndị agbata obi ha, ikwu na ibe ha na-akpọ Chukwu Chukwu, ka ha maa ma onwe nugo Chukwu afụfa na-akpọ nke mere ife dịka chi nke ha na-efe, ka ha wee mata nke bụ gịnị? Ezi Chukwu. Unu ma mgbe ọ gbọji ọdọrụ Elijah wee sị ndị na-efe
chukwu nke ha bụ Baal, ka abịa ka amalụ nke bụ gịnị ezi chukwu. Ọ ya ka ọ na-akọwara anyị. Chukwu anyị bụ chukwu dị anyị nso, ọ bụrụ nke nọtere aka. And unu cheta na book of Genesis na mmalite Chineke sị nọ, let us create man in our own image and again likeness. So chukwu anyị anọteghị aka n'ebe anyị nọ. Ọ chukwu na-aza anyị mgbe niile. Chukwu nọ n'ime anyị, anyị nọrụ n'ime ya. We are one family with our God, because the God we worship is God of family, Father, Son, and Holy Spirit, uniting to be one, just like husband and wife jikọrọ ọnụ bụrụ gịnị ofu ahụ. Mana ife dị iche dịkwa na husband and wife na Chineke kwunu ma. I just my example. So tata na nkụzi nke ịtọ n'ime otu dị ngọzi na-agwa anyị na enwelụ otu chukwu onye ji aka ya dịrị n'onwe ya, na-enwerọ mbido, na-enwerọ njedebe, bụrụkwazi onye oke na osebụwa nke gịnị ife niile. Nna na Nwa na Mmụọ Nsọ bụ chukwu nọ na pesin ịtọ afọ, bidoro mgbe na-enwerọ mbido wee dịrị gaba. Enwerọ mgbe ha bidoro dịrị, maka na enwere ụfọdụ na-abụ eme ife dịka chukwu nna, mgbe afọ o were alụ abụrụ mgbe chukwu nwa ji wee mee gịnị ji wee dịba. Ọkwụnụ mana ọ ya bụ the confusion some people na-afụ ebie n'anya sị o chukwu nwe mere mmadụ, ọ dịka mgbe afọ o ji wee bịa 2000 and something years ago ka o ji wee dịrị. No, ya na nna deburi tupu o wee were ahụ n'afọ Virgin Maria ewee mụọ ya dịka gịnị dịka mmadụ. So ife ọgụ nke mbụ wee na-asị anyị ụdị chukwu anyị nwere, ụdị onye bụ chukwu anyị na-efe. Then ịbịazịa n'ozi ọma agụrụ anyị tata, o wee wepụtazi ọfụma ife omimi anyị na-eri. O wee sị ndị ụmụazị ya na mandate onye efe ọsịfa n'ike niile ka nke dị n'eluigwe dị n'ụwa. And mgbe e kwuru ike nke dị n'eluigwe na nke dị n'ụwa, ife ọ pụtara n'ike niile emego gịnị agwụgo, because God created heaven and earth, and ife niile kere eke n'ime heaven and earth afọ ka ọ dị. So nwere authority karịsịrị ya na. So all authority in the universe mee gịnị dị ya n'aka. And ọ ike afọ ka o nyeziri ndị ụmụazị wee sị ya, go to the whole world, gbasaba n'ozi ọma, onye ọbụla unu tọghata mee na ya mmiri chukwu n'afa Nna na Nwa na gịnị na Mmụọ Nsọ, the Trinitarian formula. And ọ ya bụ ike eji were eme mmiri chukwu tata, nke onye ọna nwere ike ibaptize ma ọ dị na mkpa, ma ụkọchukwu emere gịnị anọrọ nso. So gị nwa nọ n'ụlọ ụka nwere ike ime mmiri chukwu, maka na anyị nwa ka enyere the mandate go. Mana mmiri chukwu afọ ọ bụrụ na ụkọchukwu anọrọ nso, in condition of emergency, ikuta mmiri n'akụkụ, onye na-anwụ anwụ esi ya o kwere na chukwu, ọ sị na ya kwere. Ijugo ekwensu ajụgo m ya na ọrụ ya na ajụgo m ya, isi eme ngị mmiri chukwu n'afọ Nna na Nwa na gịnị na Mmụọ Nsọ. Ọ dị ire. Mana ọ bụzi ya na onye ahụ mechaa survive ọfụma, ọ gazie n'ụlọ ụka mitie fada ewee metọpụzi ya ife ndị ọzọ mee gịnị fọrọ na ya. Mana ọ bụrụ ya bụ na mmiri chukwu emere ihe ma gịnị adịghị ire. So ọ na mgbakwụsị ụkwụ na-emerụfa mmiri chukwu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ afọ ka o ji wee gosipụta n'uju ya ife omimi aha dị n'ịtọ n'ime otu dị ngọzi bụ gịnị ofu chukwu. O wee bụrụ nkụzi ụka na-akụziri anyị na ọ bụ eziokwu ekpughere anyị, and na a na-agwa anyị na anyị enweghị choice but to believe in it. Onye ọ na-akpọrọ onye ụka ga-eme gịnị ga-ekweta na ya. Ọ bụrụ matter of ma ị chọrọ m ime ha gịnị, ma ị chọrọ m ime ha gịnị ma ị chọọ ha. Ikwere ha na chukwu. Chukwu ahụ anyị na-efe chukwu ofu chukwu dị pesin ịtọ na gịnị na chukwu. So ụmụnne nna Chineke, Pọl dị asọ n'ife ọgụ nke abụọ wee kọwara anyị ka anyị si wee banye n'ime
ezinụlọ ịtọ n'ime otu dị ngọzi a site na mmụọ nke eme gịnị enyere anyị site na Jesu Kristi. Andọ ya kpata mgbe ụdịdị Chineke afọ a ekenyere anyị n'ime ya nwere mgbape maka ifi njọ, Chineke wee zite nwa ya onye bịa gbapụta anyị. So ụzọ anyị si abanyekwazi ọfụma n'ime ezinụlọ ahụ site na mmiri gịnị baptizim, anyị wee si na ya wee bụrụ fully ụmụ nke gịnị ụmụ nke Chukwu n'otu nzukọ. O wee sị anyị na mmụọ afọ anyị natara abụghọzi mmụọ nke gịnị nke ụjọ, kama na ọ bụ mmụọ nke gịnị ụmụ nke Chukwu. Therefore na anyị ga-anọ n'ime ya kpọzie Chineke gịnị nna, just like Jesus will say my father, we also can say our father. And then wee na-agwa anyị na olili anyị na-eri n'ụbọchị tata bụ olili na-egosipụta anyị a model of unity and love, ịdịkọ n'otu na gịnị na ịfụnanya. Though we are many, we have different personalities, but we can be one. We can get along with each and every one of us, each other, na-emekọrịta dịka ụmụnne maka nzọpụta nke anyị na nzọpụta nke gịnị nke ụwa niile. Mana family o, mana friendship o, mana marriage o, mana community. Ọkwa ọnụ ka anyị gbakọrọ ebe a. O nwere funeral mass nka na my parish. Nna fa nwụrụ, or their father, yes, their mother nwụrụ. So nke diọkpara bụ onye kwesịrị itinye crucifix n'elu casket ma abịa n'ụlọ ụka. Mana ya na nwanne ya nwaanyị two kafadị, ofu nwoke na ofu nwaanyị. Nke ọzọ ya na nwanne ya nwere problem, wee sị na ya dị etinye. Nwanne ya nwaanyị ama ntinyekwu kama ọnkụ ha megịnị tinye. So mana ịma na ụdị ife a ihe ekwubeni ya n'okwuchukwu. So abịa mmezi ya mgbe m nwetara dị ya ife na okwuchukwu dazie ofu akụkụ to reconciliation and peace. If we can't be together here, how can we be together in heaven? Or the possible? Is either na m banyere ịbanye ma ọ na ịbanye m nwa abanye. Mana ọ bụrụ na enigwe bụ ofu and ofu Chukwu afọ ka anyị na-efe, ofu Chukwu afọ ka anyị chọrọ ịfụ anya, and mụ na gị na-aba ama nnọkọ, therefore two of us ama mfụ ya anya. So anyị ga-emerịrị mmezi, reconcile here before anyị nwee ike ime gịnị efu Chineke iru. And all reconciliation afọ ka Jesu ji wee bịa ka o mee ka anyị na nna dị na mma na ka anyị na onwe anyị mee gịnị dịkwa na mma. And all ya ka o ji kolu n'elu obe, the cross uniting the up and the down, and then the horizontal. Anyị nwa na Chineke, and then anyị nwa na onwe anyị. Ọ ya ka ọ nọ jide anyị na Chineke wee jikọọ anyị ọnụ. And ọ ya onye mere mmiri Chukwu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ, ọ banye na that union, that bond of love and unity. So ụmụnne nna Chineke, ka anyị na-eri olili ịtọ n'ime otu dị ngọzi a, na-ekwupụta ya mbute ọnụ anyị, ka anyị yọọ Chineke ka onye anyị amara, ka anyị nwee ike ibi ya bụ ndụ nke ịtọ n'ime otu dị ngọzi na mmekọta anyị na Chineke na mmekọrịta anyị na mmadụ ibe anyị, ka ụwa niile wee nwee aṅụrị n'ịfụnanya Chineke site na Kristi onye nwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke, nna dị ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya n'otu onye nwaanyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na-eme ihe dum,
onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ bụrụ mmadụ, ọ bịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pọntus Pilet, taa ahụhụ, ọnwụọ, elie ya, ma ọ bilie n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ọ rọgo n'eluigwe na ọ n'aka ndị Chukwu Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụ na-ejikọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ebe Chineke nyegara anyị ikikere site na mmụọ nsọ ịkpọ Chineke nna, ka anyị kpọkụzie ma ya enyemaka ya na mba anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Ka anyị tinye mkpa nke anyị bugasị n'uche, chetakwazị ụmụnne anyị ndị yọrọ ajamisa nna famili na Augusta Nwanzu nna. Chineke nna pụrụ ime ife niile, nụrụ na arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. Biko meere anyị ihe niile nke anyị rịọ gị site na Kristi dị nwe n'anyị. Amen.
mebanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ị ga-asọ Chineke dị ike niile ịnara nọ. Dị nwanụ Chineke anyị, biko gọzie onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị, were ya mee ka anyị site na ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebighị ebi site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyenụ dị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụ ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile dị ụwa ta ụwa, ngị na otu nwa gị na mmụọ nsọ bụ otu Chukwu, otu ose bụrụ ụwa, ọ bụghị otu nke otu onye, mana ọ bụ otu nke onye na-atọ dị na otu Chukwu. N'ihi na ihe ọbụla nke ị gosiri anyị kwere banyere otuto gị, otu ihe ahụkwa ka anyị ma banyere nwa gị, banyekwara mmụọ nsọ, na-amaghị nkewa na ngụbọsị ọzọ, ka ọ ga-abụ a na-ekwupụta ezi Chukwu dị ebebe, a na-esepụrụkwa ịbụ onye nke ọbụla n'ụdị ya, na-esepụrụkwa ịbụso otu nke Chukwu n'onwe ya, na-esepụrụkwa ha n'otu nke ebube ha. Nke a ndị mmụọ ọma niile na ike niile nke eluigwe na-eto mgbe niile n'ukwe na-asị, nsọ Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị a nsọ site ikwesa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edum ya n'ọnwụ ka o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ.
na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta nna na ncheta nke ọnwụ na mmalite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị dị oko wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka were ebere n'onye nzọpụta gụziri anyị wee kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, ka o tozuru afa gị, ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata dịka ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị na-adịgasịkwa anyị mefuo anyị, ekwela ka anyị zọpụta anyị. Anyị na-arịọ gị ka o sobo na ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ndị oge niile anyị gba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osogbu adịrị unu mgbe niile. Nyerịta n'onwe na ekene nke udo.
na-enwe atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, anyị na-ekwupụta ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebe. Biko mee ka ihe omimi anyị natara ugbu a wetara anyị nzọpụta nke ahụ na mkpụrụ obi site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ ala. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for religious education. Dear Jesus, come on, come on. Jesus, come on, come on, hallelujah, hallelujah, amen, amen, hallelujah, amen, Hosanna, amen, amen. Come on, dear, come on, one man. Come on, hallelujah, hallelujah. In a corona, amen, amen. Amen, amen. Otito dịrị Jesu. The annual Catholic appeal is once again in progress. Our goal is $22,152. As of now, we have $6,802 in pledges. Thank you to those who have already made a pledge. We remind you to please return the envelopes that were distributed last time, and the envelope is still at the back if you haven't taken yours. Let's do our part, please. According to the diocesan guideline, our church is now open to full capacity as of June 5th. But you can see they opened it 1 week early. Konaka. The yellow tape is off, which means capacity, but they still encourage you to wear your mask and social distance. If possible, the families continue to stay in the same pew, one length of pew, but then where was a gap? Among was a gap in between chairs, so you can sit behind anybody that is in front of you. We are still accepting dedication of our flower circles for the summer months. One minimum donation per circle is $25. We invite all you to join in the 9 a.m. mass, 9:15 a.m. Otito dịrị Jesu. Unu n'anya Sister Margaret so wenye onyinye taa. Sister Margaret na ebe a. Sister Margaret unu cheta 50th anniversary. Daughter of Divine Love is taking place in Chicago next weekend. So this will be the last Sunday Sister Margaret ga-abịa ebe ọ bụ Saturday na-abịa ka a ga-eme June 5th. And Sister Margaret
Jinukwa Baosi donation is appreciated if you can't get to Chicago. Donation appeared open. And then the giraffe stop tickets, Biko, sister is here. I have some from other people. Obonike wetronke wetia makatata with the last day. But still the rejoice. The levy for condolence message I Nigeria Konkwo is still ongoing. Bro Solomon is at the back, please. It's $20 per member and $40 per family. Anyị nwe ndị ọfụ any birthdays? Birthday, stand up. Blessings of the Lord be upon you. Blessings of the Lord be upon you. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. And your anniversary. And your anniversary, no. Please, Onumana, not minding that the restriction is removed, they keep cleaning the church after each service. So, Ogadema, if we come in, we try to come up so that Charlie, when he sees that na Ebaikuse, there's somewhere he won't go to reclaim the place. Manabia stagger like this, he will have to clean the whole church again because reasonable and bear with the church because hancha wukwa betanama betesuya wukwa na ahunama ogwa anywa kane nanya sanitizer haje clean ego akpoba kwa anyị. Father, biko tata wo eja gozi the youths. The youths, please stand up when I get down so that you get your blessing from Father. But still the rejoice. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osaba nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile anyị na-ekene gị maka onyinye nke ndụ, onyinye nke ezinụlọ n'ụzọ pụrụ iche, onyinye nke ndị yutu anyị. Ha nọ n'iru gị n'ụbọchị tata, ha bịara ije gị mma mma, wee kene gị maka ndụ inyere ha, ezinụlọ inyere ha, na onyinye nke ụka gị. Anyị nọ taa na-eri olili ụtọ n'otu dị ngọzi. Anyị na-ayọ ka ike nne ngọzi ịtọ n'otu dị ngọzi bịakwasị ha n'otu n'otu, ka ọ bịakwasị ezinụlọ ha, bụrụ ha ụzọ kpere ha azụ, chekwa n'aka ajọ mmụọ, chekwa n'aka ajọ mmadụ. Nọnyere ha n'ihe nke ha na-eme, ndị na-agụ akwụkwọ, ndị na-alụ ọrụ. Onye nwe Chineke, mee ka ha na-afụta iru gị na ịdị mma gị, ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa, ka fa fụkwazị gị iru na iru na alaeze gị bụ ụwa gasịrị site na Kristi dị nwe anyị. Ka Chineke dị ike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Onye ncheta ụbọchị ọmụmụ ya gbagota birthday. Onye birthday ọ dị possible gbagota. Ọ na-anụkwa Igbo.
In Igbo. Do you understand Igbo? No. Huh? A little bit? Okay. Our help is in the name of the Lord. The Lord be with you. God of all creation, we offer you grateful praise for the gift of life. Hear the prayers of your servant who is here before you, who recalls today or this week as the day of her birth, and rejoices in your gift of life, the gift of love and family and friends. Bless her with your presence and surround her with your love, that she may enjoy many happy years, all of them praising and pleasing to you. We make our prayer through Christ our Lord. Amen. May the Lord bless you and keep you. Amen. May his face shine upon you and be gracious to you. Amen. And may he look upon you with kindness and give you his peace. Amen. And may Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Anyị ekenekwa anyị niile maka isonye na ajamise a wee na-ayọ ngọzi atọ n'ime otu dị ngọzi ka ọ nọnyere anyị niile na ezinụlọ anyị niile, chekwaba anyị kịta ruo mgbe ebighị ebi site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo ka anyị nabani n'udo.